Ndị be anyị ekene m unu biko o wee vidio eke hit nwa dibịa mee ọ na-ekwu okwu gbasara akwa ọkụkọ na that boy o tiri ihe wee na-blame the boy ihe o mere nke ọzọ ji mee akwa ọkụkọ ihe o mete ya. Mana ihe njiwe nsi ka m wetara unu ka unu gee ntị mara ihe eke hit kwuru, maka na onye nke a ọ gbafutago otu akwa ọkụkọ si wee gbafuta ndị fake dibias fake omenala. Ngwa gee ntị n'ihe okwu. Biko echefukwana ka subscribe or like, comment ma like ya. Thank you. If I am trying to hear about this boy and I see no brother about akwa ọkụkọ arụchara ọrụ ma ọ gwa arụ ochiga azụ ka o jee ebe akwa ọkụkọ wee sị ndị atọ kpọrọ gị ya arụ ọrụ isi na nyere gị ibubo je gị promotion gara bịa gị n'azụ igbo ya eji wee rụrụ gị ọrụ nna ka mgbe ahụ ji bụrụ ọgwụ ahụ enwụọna onwe n'ihe mere yi ịdị jụọ na ọ bụrụ otu ndị ụka na-ewuru nwa amadi anya ọkụ mejọ ka mmadụ ka atụ akwụkwọ na otu gosi wee jụsịrọ ya ahịsịda ọ bụrụ ọkụ ihe amakwa anya na-ekwesịrị ka nwoke nwee ihe eji ya akọ ọ bụrụ na nwoke nwere ihe eji ya akọ ị ma na nwoke abụ akara ogene nwere ya ma onye ọ bụ ụzọ ya na-abụ aka mma na-eme ihe a anyị na ndị ụka sendịrị gị ma ọ bụ na ihe mere ihe abụ ka o nwee ihe e kwuru mana ihe ọ bụla ọ bụrụ gị kwuo nwanna go and sit down, maka na ọ bụrụ na ejire chọọchị ndị pastọ anara gị ego mere ha ekpere mere fast na prayer mesịa ma ọnwa ihe efuru ihe a besịa rifọndụ ọha ego andụ nwere mgbe akwa ọkọ ji ekwu ọ bụrụ na ọ gbọrọ ebe ọgwụ na ọ mgbe ya bụ oruo ma ọ bụrụ na ọgwụ arụ ha ọrụ nke bịa ka o were ego gị onye na-ekwu okwu abụ mmụnwa abụ eke gị jiri ekwu ya nwoke na mgbọrọ ọgwụ ma ọ karịa fọrọ ezi ma ọ bụrụ na ọgwụ arụ ọrụ akwa ọga a na-ebu ntụ afọ so ọ bụrụ ọgwụọrọ ya ọgwụ ịka ya enwe ndidi ruo mgbe ọgwụ ji wee rụọ ọrụ ọ gwara onye ya ọrụ atụrụsigoro nke na ọrụ kịta abụgo dat protection maka fọ na o nwere ihe mee anyị nwụlọ inwere steeti ndị ori egburu oyi ndị ngụgba egburu oyi o nwere ihe ike mere yi arụ zuru gị oke ọ ngịrị ya ebe ngịrị mere ihe kọtara na nke ọ gwara na arụ ọrụ ịchọzie nke mbute mebi ihe ọbụla nwere time when the time comes efu ya na ka onye si arụ abụrọ ka ibi ya si arụ so tiri nwayọ bụ ndị broadcast before post oge nwere ka ọ dị n'ọkụ buru ụzọ kpọọ onye ahụ ọ gaghị eke hit you must be